ụmụnne m ndị Imo steeti ndị isi ala mba anọ unu ahụ na ụwa anyị nọ n'ime ya ugbu a jụọla oke njọ. Lee ihe mmadụ na-ezubere ibe ya. Nwa dị otu ugbu a ka mmadụ disaidịrị chee echiche itiba n'ili. Lena ihe mmadụ mere ibe ya wụ Afu Ere. Lee ihe mmadụ mere ibe ya. Tinye nne tinye nwa a na oke echiche. Onye mere mmadụ ihe ugbu a o zubere n'ohi ya ndụ. Mụnwa wụ Prophet Achonu Iheanyi Chukwu. Awụ m afọ ezi ihe isi ala mba anọ Autonomous Community. Ya gazie ihe m nọwụ ịtụrụ ihe mere nwatakịrị nwaanyị a m tụrụ ya na ehie ya ọgwụ. Ezubere ya mkpụrụ ụbọchị 8 ka ọ bụrụ onye ga-anọ n'ili, mana ana m akụchi ya na ọ gaghị adị ire, and ihe si n'ụkwụ akwanụ agaghị egbu ya. Ọ bụghị onye mbụ ka o ji awụ onye abụọ. Ihe ugbu a na-agba n'umeji ya gba n'umeji gba n'obi. Ọ na-achọ ezigbo ọkụ ya kuru ha lụọ ọkụ abịa n'obi agbapade ha aka n'oge ya wụrụ na ọwa ọnwụ ya wụ ihe ụwa mega ibe ha. Tata wafọ asụmchi niile ozuku uzuchi ndị nnapụta ndị na-agwọ ọrịa ndị na-anaghị ekwe ka nzube ọbụla nke mmadụ zubere na-esighị na chi bịa na mmezu, maka ihe ugbu a nzube ka onye iro ya hụ na ọwa onye hụrụ nwa n'anya ọ gaghị edewe ụdị ọnọdụ a. Mana ana m asụ chi mụ na ha kwụrụ bịa ụwa ndị ozuku uzuchi ndị nnapụta dị n'aba aka ha, ndị na-agwọ ọrịa gwọ ihe kpatara ọrịa. Asị m ihe ọwụla dara n'ụlọ ụka si were gaa n'ụlọ ụka, ka ọwụla gara na mmụọ si were gaa na mmụọ. Ebe mmadụ zubere nwa dibịa ọbụla na-anaghị ejikwe n'ogu awụghị ezigbo nwa dibịa. Ọtụtụ ihe megawo n'ụwa ugbu a ndị akpọrọ okpukpe oke azabe ma ndị emere flash na-eji ike wujuo na field. Asị m n'ụbọchị tata wụ afọ atụkwasịra m ụkwụ n'aka na-ekwubi okwu nwere onwe adịla n'ahụ a. Nwuo ahụ ugbu a mkpụrụ ọgwụ mkpụrụ ụbọchị 4 ihe dị iche adị. Ihe ahụge nwa ya na-eti akụ isi gba ọbụba aga ahụ ọhụ ya ọzọ. Maka ihe ugbu a omena obi ekurula nne na nna n'elu. Asụ m onye so ọnọdụ a dị mma ya hụkwe ya. Onye so ọnọdụ a dị mma ya hụ ya. Ọ mụọ ọkwụrụ ugo. Ihe ọkwụrụ ugo na-emewu ihe ọma. Ihe ọkwụrụ ugo na-anapụtawo onye ọwụla na-ejighị oge achụgo ọkwụrụ ugo bịa ya anapụta. Ọkwụrụ ugo nọ wee zọ ndụ azọga m ndụ. Asụ m ndụ a na-azọ ndị mmadụ. Ndụ dịrị n'ezinụlọ m, ndụ dịrị ebe nne m nọ, dịrị ebe ụmụnne m nọ, dịrị ebe nwunye m nọ, dịrị ebe ụmụaka m nọ, dịrị ebe mmadụ niile nọ n'ezi ihe n'isi ala mba anọ n'Imo steeti. Ndụ nka nka ya ka m na-ekwu n'isi onye ọbụla. Mgbe e nwere ọdụdụ aka m na-adọ ndị mmadụ na ntị n'ụbọchị tata wafọ, onye ọbụla nọ ọnụ na-egwuru ibe ya olulu ya nwa ka a ga-eji ekpochi ya wa olulu. Maka otu ugbo a m nọ agwụ m shiko anaghị ata m na nzuzo. Mụ ka ịchụga mmadụ n'aka onye ahụ dị ọcha m bịa gbaa afa ma ọ jụọ ese kpee ekpere daa ndị ele ekpere tii kandụl tii incense ya bụrụ na onye ịchụga enweghị o mere ṅụ I'll give you 3 days m chụọ ọṅụ m chụda ṅụ. And asụ m ya bụrụ na izuberele nwoke zubere nwaanyị dewe ha n'ụdị ọnọdụ a anyị nọ n'ụbọchị taa na-ehu aka ka ọ laa. Asụ m anyị gwọ ọṅụ anyị aga agwọta gị. Ma ọ na imebe nwoke imebe nwaanyị anyị gwọ ọṅụ anyị gwọta gị. And ebe ọ bụ na anyị tọọla ogu ya bụ na ogu ṅụ gara aga anyị ga-agwọ ọṅụ gwọta gị. Maka ndị ọbụla bụrụ ụdị ọrịa abịa nga m gwa ha m gwọta ha. Asụ m n'ụbọchị taa mgbe m na-asụrụ ụkwụ ala nwere onwe ngwa ndị obi n'ala ndị obi n'elu asụ m ndị na-agwọ mmadụ bịa gwọ ọnụ nwa ka nwere onwe dị n'ahụ a n'aha Chukwu okike abịa. Unu ga-ahụ ihe mere nwata nta. Unu ga-ahụ ihe mere ya. Lee n'ebe a niile ugbu a kpụ mmiri n'ọnụ. Mana mmiri ọkpụ n'ọnụ ma ekwe taa. Mmiri ọkpụ n'ọnụ ugbu a ihe na-adọgbu mmadụ. Ọ mmiri a bụ ihe na-adọgbu mmadụ ya nwụọ. Onkụl ekwele mmiri agbasa na ihe a. Were asị dododo ndị mụ na ha kwuru bịa ụwa ngwa chi mụ na ha kwara ọrụ ana m atụsu ya. Ma ya ọ na-awa ịtụsu ya anyị gbaa ya ajụ mmiri agbasịsị ya
Ota mmiri agbasịrị ugbo ihu oyi ọgwụ ya ala. Kweni yo nye mmadụ mere ibe mee alakpụrụ ara ahụ mee cheta ebewe ọ ihe a na-ere oke ahụ ọkụ eregide ahụ ọkụ ya bịa na mkpụrụ obi mgbe na onye mere ọ dịghị ugbo na-ejighị ego akwa ka ọ nwụọ onye mekwara n'ihe na-enweghị nga ọ ma ọ ga-aga akwa ya rịawa ya nwụọ onye anwụọ ya pụọ ha n'anya ha ṅụọ na ha succeed ele mana apụtara m ụwa imenyụ ha anya asụ m onye ọbụla chụgụ onye na-enwe ihe o mere aka ga-adụ ya ogwu ọmama egbu ngwu mma adịkwarala nkọ wee na-asị n'ụbọchị taa ya gazie n'ọfọ gazie ọ na-ehibie ọ dịkwa ike ahụ obere ihe mege biko ndị na-erekwe na-achọ ere a n'ahịa wetutu na aka unu erewolo ka eji agwụ mmadụ ọhịa ka ejiri gbuo ofu dede anyị ahụkwana ome ya n'oge anụkwana ome ya n'oge ọmụma ọ naghị eme ndị mba wụ ndị na-abịa nzọkwa na ha alawa nwa ugbo a nwashi ụmụ arụ 1 ha sị ha dukpu asụ m ọ gaghị adị ire Chukwu okuke abịa ma mmiri ihe mbụ ikere eke na mmiri ka ị tiri ike ebe a ka ị kwubiri okwu anyị na-adị echetara gị okwu ọnụ gị ọgbụgba ndụ na nkwekọrịta gị na nna anyị Abraham ike ihe niile ikere eke were ike niile tinye na mmiri na-asụ ka mmiri a na-aga n'ụkwụ a ka ihe ọbụla kugo ọkụ daa ji ihe ọbụla kugo ọkụ daa ji anyị gwa anyị gwọta anyị kwuo okwu ya bịa na mmezu ya gazie n'ọfọ ihe awa akụkọrọ ebibi ihe awa akụkọrọ eji ayọ ashị ihe ọbụla bụ mmiri ọjọọ na ahụ a mmiri ọjọọ n'ụkwụ a mmiri ọjọọ n'ụkwụ a ọwa akụkọrọ ọwa ya ka anyị na-eji akọ ọshị che nwoke mere che nwaanyị mere anyị mere nwoke anyị mere nwaanyị anyị gwa ya agaghị agwụta ma anyị emeghị nwoke anyị mee nwaanyị anyị emeghị nwaanyị anyị gwa anyị gwọta nwere onwe ọsịmọta anyị shirikwu ya ka o si eme anyị anaghị ebere onye iro akwa maka ibe were ekwensị akwa ya na-aṅụ n'ọgba ekpere ma anụ m ezo ọnụ nwe ihe mmega ugbo m zoge ezoge ọhịa m jiri bịa ụwa ya kara aka nwoke na onye ga-anagara m ya ya gazie n'ọfọ welite okwu m mesiwe ọgwụ ugbu a ọgwụ anyị na-eji alọgbu ya ehuchie na ọgwụ ọ ga-ezukwe ụkwụ a bịara gbaa dị mkpa ya karịkwara ele anụ anụkpa n'ime ọhịa nshi akwa nwekwuru nshi ka ụkwụ a karịrị o anyị gwọ nwoke anyị gwọta anyị gwọ nwaanyị anyị gwọta ha emege n'ụwa karịala ọmụnwa wọkwuru ugo ala eji
ma ọ kwuru ugo ọrịa ọbụla shiburu ike weta ebe anyị rụ kpọọ ya ọmama egbu ngwu mma adịkwarala nkọ anyị emegideghị nwoke anyị emegideghị nwaanyị kama anyị bịara ụwa ịzọ ndụ ndụ anyị na-azụ asụ ma anyị zọta anyị zọ ndụ anyị zọta nwoke anyị zọta nwaanyị anyị zọta onye nna anyị zọta onye nna ọ taa ka anyị na-eche ehu ya ihe ugbo a na-ehu ya ga ya na-adọ mmiri ọjọọ ahụ mmiri ọjọọ a ga-ekwegbu nwa a ọ ya ka anyị hụgbugo ugbu a ọ ya wa ọgwụ anyị hụrụ ntụtụ ọgwụ atụga anyị na-atụ ya na-aga ọ taa ka a na-eji arụ ya o anyị rụọra nwoke anyị rụọra nwaanyị onye na-enweghị onye enyemaka kụrụ ụdị ọrịa ọ gagharịghị mgbe ahụ onye asị he ya emeriele maka na o gbuole nnu mana onye idiri ya ebu ụzọ gawa n'ili ya ruo ebe ahụ ọ ga-awụkwa ọba mgbe ị ga-abịakwanụ ị ga-emechakwa bịa ebe ahụ ya echere gị na geeti laa ṅụ lakiri igbu mmadụ arịkwa anụ mma ndị Igbo ndị nna isi ala mba anọ ndị nna ezi ihe igbu mmadụ arị na mmụọ maka ụgwọ ọrụ dị na-eche ụgwọ ọrụ ihe ọbụla onye rụrụ n'ụwa ọ na-anata ụgwọ ọrụ ya anyị ala ụmụ eze na-alọ n'ụtụtụ a ọkwa mmedo ka anyị gara medo anyị medoro nwoke anyị medoro nwaanyị anyị medoro okorobịa anyị medoro agbọghọbịa anyị medoro onye ihu anyị medoro onye azụ asụ m ya gazikwa n'ọfọ ya gazie n'ọfọ ya gazie n'ọfọ asụ m puku okwu anyị na nwoke n'ụbọchị taa ọ ga-awụ ihe ga-edo ihe Igbo olu aga adị ya puku okwu anyị na nwaanyị n'ụbọchị taa ọ ga-edoro Igbo olu aga adị ya ihe ọbụla bụ Igbo olu asị mmụọ mụ na ekwuru bịa ụwa mmụọ odudu mmụọ nyere mmụọ agbamume mmụọ nkwado ndị na-arụ ọrụ ndị nna mmiri ndị isi aja ka aja asị m na ekwekwele nne m ukwu ụgbọ akụ iyi afọ achị agba agbaala ele nwe oru a gwọọ ya mmadụ jiri ihe ebe a amaghị ebe a amakwanụ m ha fọrọ m Adam mana ha abịa m lechi ya si ya ewu nne lee onye mejọrọ ihe ka edegere nke nwụọ mana ebe ọ bụ na iruela ebe ọnwa agbaala ọsọ and onye ọbụla ọnwụ chụkwara rute ha na the altar of God unchallengeable ya bụrụ ka a na-ekpe n'ụlọ ekpere ikpe ya bụrụ ka a na-arụ na ụzọ ọdịnala anyị gaa ya n'ọdịnala ebe ọ bụ na nwa dibịa fọrọ bụọ mgbọrọgwụ n'ajọ ọhịa anyị bakwa na ịkpa na-enweba onye bere ya n'afọ 16 ga-abụ ọka anyị ka mana nke ọ gara bụ nke e mere na okwube wụ gịnị ịnyụshi n'ala nke ọ gara bụ oke mana anyị tụgharịa ya anyị rụrụ ọkara ha asụ m anyị rụọ ọrụ taa wafụ anyị rụta ihe ọma onye anyị na-emere ihe taa ga-ekwu akwa anyị nwa arụga arụ ga ekwu na-ekwu akwa asụ m mgbe anyị ga-akpa nkata ihe gbasara ihe ya dakwa otu olu ihe ọbụla ga-awụ ọshịbọ ha galawa ga-awụ ahụ mgbakashi ihe ọbụla ga-awụ ewu ka anyị kwuru ya enweghị ya asụ m ya adịkwala ire okpete a na-ekwu olu abụọ ya agaghị ekwu olu abụọ ya gazie ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma onye ka achị nwa IOU ya dịrị nga na mma ejikwala ụzọ ahụ amụ ọrụ ma m imega si ya gazikwa n'ọfọ ọ dị n'ogu arụsị gazie n'ọfọ ekelere m nwanne m nwoke ọ bụla m mega ihe mkpọtụrụ ya gbarakwanụ bịa sawa ya gaziere gị ya mara gị mma nga na ị ga-abụ nga ihe ọma mege ihe oke narị gị sị mba ka unu mega abụghị ya menụ ke ka ọrị mma ejikwana ya mara obodo anyị abịa na ala ezi ihe achere gba aṅụ asụgodo arị na ọ nọ n'afọ 3 kpọrọ onye ahụ bịa ahịhịa ya nọ Chineke bụ ya kere ahịhịa ụkwa m kere onye akụziri m na nrọ ka m na-eme nwata gọrọ ọjị na ọjịji nna ya zaa ka a na-aza ya wee sị ya gazikwa no ngwalee n'ebe ugbu a ịgba nkịta ebe ugbu a chi ote akpụpụ nwa ala metụ n'ụbọchị taa anyị na-ehu ya ọgwụ so ọ gaghị adị ire ihe mmadụ na-eme ibe ya bụ na nwa ogu ya agaghị anya anaghị arị ọta anyị na-eche eme ịbịa nga anyị ga-ebu ụzọ jụọ ogu iji ogu ṅụga anyị bido ọrụ ogu ṅụga agaghị so gawa n'ụlọ anyị ga-abịa ị ga-ahụ anyị agaghị aga onye a na-echechi elu chi ala ọ nkịta cheji ukwu
asụ m ọmama egbu ngwu mma adịkwarala nkọ anyị emejọ hụ nwoke anyị emejọ nwaanyị onye ọbụla bịara imejọ anyị ihe ọ hụrụ ya were ngwa nna ehugharịa ọ dịkwa egwu ọwa obere ihe agwara m gị na ọgwụ a mgbe ị nụsiri ọgwụ a nya mme meshọment mbịa hụ ọgwụ a sị mba ọgwụ ugbu a eriela ego mmiri ọjọọ a ga-apụ n'ahụ onye na-eweta ọnwụ mmiri ọjọọ ugbu ebe dọkọrọ onye a n'ahụ ya laa n'obi ya gbaa kim kim onye a nọrọ n'ahụ owu laa unu ahụ na ọtụtụ ndị mmadụ nọ n'ala Imo steeti n'isi ala mba na-anaghị echere ibe ha ndụ ha na-echere ibe ha ọnwụ ma agha nwụọ ya nwụọ mana onye ahụ nwụọ agaghị aga na bedi ya gaa hie agaghị achịrị akwa ya agaghị aza aha ụgọdụ na o nwere ụgbọala aga eburu ya bụ ige ha ihe a magwụ na onye ahụ apụọla bụla ihe wee ebumnobi ha asụ m n'ụbọchị taa ọgwụ ha arụọla ngwongwo ejiri mara ha arụọla dịka anyị na-ekechi taa ka anyị na-ekechi nzube ha niile ka atụmatụ niile ahụ anyị gwọta aka ya aka ire ọnụ anyị ọnụ ire gazie anyị egbughị isi ka anyị jiri gburu isi anyị egbughị ọdụ ka anyị jiri gburu ọdụ anyị egbughị etiti ka anyị jiri gburu etiti nga anyị hụrụ onwe anyị ka anyị nọ mgbe onye bịara ụwa hụ onwe ya shi nga ya nọrọ nga ahụ onwe onye anyị megidere onwe onye anyị nọchiri ma asị m onye nọchiri anyị Chineke bịa gaa nọchiri enwekwere onye anyị nọchiri Chineke nọchiri anyị unu ahụ na ya n'agbanyeghị ọgwụ niile esuru ozukweghị ka unu hụ ihe mmadụ na-eme ibe a garekwa isu ọgwụ ọzọ iji mechicha ebe a ya bịa kọọ ha eji nwayọọ chọwa ụzọ gawa n'ụlọ ha asụ m ya gazikwe n'ọfọ ya gazie n'ọfọ ya bịa ma mma ajọla njọ otu ugbo a mkpụrụ ụbọchị abụọ ihe niile efeele maka ọgwụ dị ike ka anyị ji arụ ya ọgwụ dị ike ka anyị na-eji arụ ya ya gazie n'ọfọ nne ngwa bịa buru ihe a ga-esutere m ọgwụ ọnkụl ịgbalịala ya gazie n'ọfọ ya ma mma ajọla njọ nwere onwe ka anyị kwuru n'ihe isi nwa oru a nwere onwe adịla ire baa n'aha Chukwu Okike abịa ma go and drop it.